again, the Marathon Crowd, the Queen of African Culture, and today I am live in Obolo. I visited them last year to celebrate with them their cultural festival, and this year I am here live and direct to celebrate with them again today. They're celebrating their cultural festival in a unique way. If you see, look around the background, you see a lot of people that are in. This is the only festival that bring both home and abroad together to celebrate in a unique way. We're here to celebrate Obolo Cultural Festival called Akatapo West Obolo. It's going to be unique today. A lot of them, look around, you see many of them, both home and abroad, sons and daughters of Obolo that are here today to celebrate with us. So guys, follow me as I'll be showing you around, taking you around how they are going to be celebrating this festival today in a unique and a style way. They are going to be dancing in a different way. Guys, let's go there and see what they have for us today. Okay, cha-cha, let's go there. Okay guys, if you take a look at my background, you see that there are a lot of masquerade to show that today is their cultural festival, that are celebrating their festival today in a unique style today. Guys, it's gonna be hot today, it's gonna be massive, like wow. See, look at my background, yeah. When you talk about the cultural festival, man, yeah, it's fun, it's fun, it's fun. Yes, so it's fun, man. I was here last year and today I'm here live to celebrate with them. Let's go. Okay. It's fun, man. When you talk of festival, when you talk of cultural festival, they have unique way of celebrating their cultural festival. As you can see, they're always set to celebrate today. It's gonna be fun, I told you. Okay. Let's go. Good afternoon, sir. How are you? I'm fine. And you? How is work? Fine. Where are you from? I'm from Oba. Oba. Oh, are you serious? You came all the way from Oba to celebrate with us? I like this culture. Okay. I love it very well. So what do you have to tell us today about this cultural festival today? The culture is something, it's natural. It's natural. So, Omila Swagandoga, no matter how it is. So, I suppose it's not quite Omila Labanyu. Especially I even know Soka. We believe in it, but I know I work now. Especially from all the way from Oba. You have to follow them and rejoice. So, remember you invite your own business. I just came on my own. Celebrate with them. Celebrate with them. How you enjoying? I got about the very special. I really enjoy it. I really enjoy it. Thank you very much. I appreciate it. I'm the Marathon Crowd. Welcome. Thank you. Welcome. All right, let's go.
we're live. Mama, good evening, ma. Good evening. Oh, also, Otagere. You don't know, I know, man, I know that. Mele. I know that. Na mazana wajile kota na umundo agabarida. Mo waji wadu wenu weze wiji kemanike agaba. O mari ni na bi ni boya wa mari ni na bi ni bulo la do weze wiji ko ba mu ni sindu agaba. O balo de do ba mo chile pe. Mo wasana wanda ze wiji wadu bo no wasan wa mara. Mo wa ka ko bo leze ada mo balo be kra yo weze wiji ke ya boku abezo ko weze wiji ke mandu. Egbodo no fun ma egbodo no fun ma se gbere ko do mo do kun wo ni se iya na kun do mo do mo bo kun wo weze wiji ke oba mo bo weze wiji ke aya ke mo gba de wo ko ti won dun bo ni ti ko ke mo ta mo wo weze wiji ke ma o ba lo nu ba nu mo wo weze wiji ke ma do agaba o ta mo ne te lo bo me ma no ni te gro bia o bia ga no we gere go weze wiji ke wọ́n yóò ṣe wọ́n dẹ̀dẹ̀ mà kó wọn náà wọ́n rí yàbùn náà nàmọ́ sábìrì ní ẹmọ máa nàkú mọ̀ gbogbo èsì ìdíje mà nìyí. wọ́n bá lọ dé ìdọ́bọ̀ ó kìlómítà tó kìlómítà òṣìmìlì náírà àmúlò ọmọ àngàmà ọ̀bẹ̀rẹ̀ bí àná fà ló mọ̀ kó sọ gbogbo èsì ìdíje ọ̀bẹ̀rẹ̀ bí àkẹ́ bà ló yòwò yángé ní àmọ̀ gbogbo èsì ìdíje mà nìyí. òtá wọ́n lè tẹ́lẹ̀ ọ̀pọ̀ mọ́ lọ́wọ́ ní tẹ́wọ́ ọ̀bẹ̀ náà ọ̀bẹ̀ kan lọ́wọ́ gẹ́gẹ́gẹ́ pàdé nílò òun náà ti fẹ́ sọ́mọ́ kiri jẹ́ kéèjì abúlé yẹn kwana. Mo ma say one days a week and what do one say one mother I don't look at all it's all limited you will love him je bogo me. Mo go wo ko ji ara ni ma duro ko ko mo na gara ja lo ai mo wa ne mo sere mo zo mo ku ro ku mo so re ngongo mo ga gara na ba lo ai mo wo we ze wi ke nna mo so mo zo mo ku ro ku mo tegiri nya no wi nya mere ma me ji re wo we ze wi ke ma ni ke obe mi zi na mo na ze wi ke wo du bo no say one mother I ke ri je no ja do yo ke ji no ke ba ji de anom na ho no mo ga na ku agara o bi ari to re nchi mo ma no wo ye anom na ho no mo ga na ku agara na mo so mo zo mo no na ho ga na ku agara ba ga no go we ze wi ke ma ya ba mo sire o ba ga na ze no bi ye se mbam bia no wa be mo go we ze wi ke ma mo go ze wo ji wo du mo no say one mother ya ba sire mo go we ze wi ke ma mo no na ho ye ku agara ba ga ba msi are ba sire mo ba ka chiji le no wo we ze wi ke mo futi ke mo he o je ku lo go we ze wi ke ya ba mo futari o ku ga be zo go we ze wi ke mo zo ko ku je no mo ku je je o kan ga bo so go we ze wi ke ma o ku no me no zo we ze wi ke ma ni ke ka biare mo ku ze no wori enjo mo ne mele wo ni wo wa mo biare go we ze wi ke Aka tare ha oye ba ma no zo hosi mo zo nwunye no na enwa ha ge mara ga ye mbe esi anya ga jo yo je shiru we ida amma me ma da ne ndi muru wa chara chara wo we ze wi ke ma ya tore chi mo no wo ye una mo ta ne job na bali baji no bru kan gwa wo we ze wi ke oye ye bali ko baji ya ta bobo ga na se ji de na ga bunu wa ya o bru ko wa mo sha oye ye bali be mtene mo zo ga bunu wa mo no mo na bu ya na ya mru wa no wo biara wo we ze wi ke wo ji won dun mo won sai won mada o ba ju jo ye won ga na gba na re ka na se na ji na pa amunyi amma me ji gba huru munyo ba nwuno e ri ji na go shimiri ko ba ga na ze na mo na zo wi ke won dun won sai won mada aya ke ri je no ja do yo ke yi jo no ru be ba ji ni ka gum no ma gum no me na ga ga ma ni ke bo go be ji ke no ko no Almano wo de borma Mọ̀búnmọ́ bá yóò ní mọ̀nà pé kójú pé wọ̀ ọ̀wọ́ ọ̀gá mi lè gbé èpò. Ó múlò kọ̀dé pé pọ̀lú ọ̀ lè ka làmọ́. Bàjíbà ewu lè gbúrò ọmọ àbọ̀mù tàtọ̀ gbúrò lọ́rẹ̀ lẹ́gẹ́dẹ́. Ọbẹ̀ mú wọ́n bòdò wò. Ogoro ba de kakata pa bi mu wa ya to. Onye ewuru ya to lo we. Eze ito ka biam. Ana ino.
omenala ewela anya o ma ya ọzọ ewekọgo omenala o n'ọbụ omenala anyị ga na-eme eze ịtọka bịa ma dịgịrị anyị o aja mene mene kpokpuru gede itodone aja mene mene kpokpuru gede itodone aja mene mene kpokpuru itodone aja itodone n'efuna na madaga aja mene mene kpokpuru gede ụgbọala okpondo leburu ụgbọala okpondo leburu ụgbọala okpondo leburu ụgbọala mara okpondo leburu ụgbọala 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 mara okpondo leburu ụgbọala leburu anyị okpondo leburu ndị okpondo leburu ụgbọala mara okpondo leburu ụgbọala mara okpondo leburu ụgbọala okpondo leburu ụgbọala okpondo leburu ụgbọala okpondo leburu ụgbọala okpondo Abidi ya na sanu mana, ema de yo. Abidi ya na sanu mana, ema de yo. Abidi ya na sanu mana.
Celebrating their cultural festival, and the reason why they call Obolo Agag, and the reason why they say that during the olden days that their forefathers who is Oleni Dejobe killed an elephant. If you look at this, you see the symbol that signifies why they said their father killed elephants. He was a great hunter who was brave and courageous in the olden days. Look at the hands here. This shows the strength, the power he used in those days to kill an elephant. When you talk of Obolo Agag, when you see them, whenever they see themselves, they greet themselves with Obolo Agag, Obolo Agag. It shows that lions, and they see themselves as lions and lioness. So today they are celebrating their cultural festival today in a unique way, and they are all gathered, sons and daughters, to celebrate their festival. Guys, this is one of the unique festivals in Igbo land. They celebrate it in a unique way. So follow me as I go in to show you the great sons and daughters of Obolo, the lions and the lioness. Let's go. asumna bụ na achọ n'oge ya ọzọgara ya bụ na oru na omume na eme niile anụma afọ esighị na asakpajuru ya si lelile ya gosiri ya na-eme oge eruru eru n'oge ọda ya bụ na ọdara nwacha juru mgbe lilelile mmemme anyị na-eme nta na bụ omenala akatakwu bolo ya bụ omenala akatakpa ya bụ anọ na ya omenala akatakpa na ọnwa ịsaba na-eme ya ọnwa ịsa n'afọ lile ya bụ ọnwa nke ịsa n'afọ lile lile ma oru na omume na akatakpa na-aza ahụ agha ebo a na nwụrụ na ntaba ahụ so mee ntaba na-aza ahụ nke mbụ izukwete na ọzụkwa ọma nke ohe bụ ọtụma nke ohe bụ na ọ ga-abụ ọnwa ịsa after onwe sa no ga bụ ọlụla na after ogwu nkwa no ga bụ ụla na ọlagara so ahụ ọzọ na-abịa na gara na ahụ ọzọ ya ta abịaghị na ọlagara no ga bụ afọ ọzọ ma abịa na-eme na afọ lile ihe m nwere m ji akọwa n'unu gbasara maka ya obe omenala bụ na esitere na mgbe gboo merie site mbido Obolo churu na Obolo site mgbe Obolo churu be bidoro mmeri ma ha na na-eme ya ụwa kụta ụwa tụlụ ụwa na-akpọ ụwa ga-ekpo na na-eme egbo ogbo ụwa kụrụ ụwa na-akwụsịrị omume ya bụ n'ụwa kporo mba nọ ahịa ga-eke ọzọ n'ihe na-efuja ahịa ahịa ka abụdị ga n'uwe kpoo n'onwe onye na-efu nọ n'ụwa na bụ na abụ na ọya mana asọ a na mmadụ nọ n'iwu ọchịma na nna na kwasị nna m emegetere nna m emegete nna m n'onwe emegete anyị na onwe anyị ga-emechi ọ bụ ụmụ anyị na onwe ga-eme ya abụghị ya bụ omenala abụghị na ọbụla ọbụla na-akọ mma ma ọ bụrụ na ọbụla na-efe echi ọzọ n'ọbụ ihe nkọrị bunyere obodo a na-eme na afọ niile anyị ga na-eme eji akọrị egwu nnọgwute na brọd n'ọgwụ na mba dị n'iche n'iche na-alata maka ya bụ omenala iwu ọcha na moto dị n'iche n'iche na-esogere ibe niile mmadụ dịbụ n'iche n'iche tee ndị ọcha tee ndị isi ojii tee ndị sikwu na mba dị iche n'iche na ala Igbo niile juru ụgbọala ghọnta maka ya bụ mmemme so n'ọbụ ihe mmemme nke ihe nkọrị bụ ọ bụ ihe ọ bụghị esemokwu ma ọ bụghị mmerụ mmadụ arụ n'ọbụ ihe nkọrị a na-eme afọ niile ma anyị ga na-eme ya chi idomi na-abịa n'omenala na nne ime anụ nwere mmemme ọzọ a na-emegbu dị aka bịa na ndị na-agọ mma na nwere echi bụ ọnwa ịsaa ndị na-agọ mma na-agọ nna na ọnwa na-echi be ya na-agọ ya so ọmụga mma ndị na-agọ mma so ya bụ ihe na ndị ligburu ji chigbu na ebe ji ya akpụta agba ewu te ọkụkọ ọbịa nke aka gị ruru ije ewu ndị ga-anwụ kparasị awogbute nna gị ya na-eji ite ma ọ bụ mkpa erime ya erikọta n'ezinụlọ
beta ọmụ ga ma ndị na-agọ mma ndị omenala ọgọ mma bụ onufu mgbe na-abịa na one bụ nkọrọ bụ nyere ụgbọelu lile ko ba go man nya ya letar memego jegere na ojechime han abịa na onufu na nna nfa na agwa gị na ana-abịa agọ bịa bụ mba agọ arụa chikotere ụgbọelu lile ọ bụ na o nwere gị nwaanyị tụwara ụkwụ yara iji ejekpume nwoke ọzọ na ojide nwere ya agwa nwuchi na-esolite esolite nwesa gbasara ya bụ omenala nna anaghị ihe emekwa mgbe ochie nwere m ji agwa ndị na-esolite esolite bụ na ọ bụrụ na ị bụ nwoke ma gị nyopụtara na nwunye gị na-atụ ụkwụ na ọbụgo chụla ga-abịa nna ya ozugbo ọ bụrụ na ị chọrọ ịgba ya na abụ ọbịa eseme nna bụ na ịnabata ya ma ọ bụ gọọmenti na-esegburu gị n'onwe okwu ya bụ omenala na-apụ nọ na-agado oyi ma na-emedo oyi nọ na-agado oyi ma a gbaga na-agado oyi gbogbo maka na anyị bụ gbole enweghị nsogbu ihe amaghị ma anyị gatara n'ime If you look at my back, you see different kind of masquerade trooping in different styles to appease their gods, to celebrate with homes and abroad. It's fun here, man. That celebrating is fun. It's fun here, man. It's fun. Mama, Idaga. Good evening, ma. Good evening. Well done. Mema katakupolo. Ntap mema katakupolo. Onye ke ba humo ye ba huma. O ha ile ba krimenya, ai no mema katakupolo. Omenala mo to ka gbogbo. Am ga gba omenala gba ya. Man ge emero omenala emeru omenala gbogbo. Ai ba fta omenala to. Me ka ai fukutere abo omenala. Na ai potere ka na ai je me. Ai ga no ta ma ai krimbe iye akataku mema katakupolo nta. Obodo mezugbo ụsọ ma tiri me anyị ma na obodo m ụsọ maka na omenala mụrụ ndị ọga omenala nne m mere omenala m mere omenala ma mere m na omenala na ọga na-eme omenala obodo m oyi nga na ekelechi ndị mesesi okike na na-eme ha n'udo na o nwere akụkọ ji anyị nụrụ abụ m onye ofu ka kpụrụ okwe mana anụ m na ha arụmọ na-atịgara mana enwere onye ụgbọelu m ji maka aja bịa mbe ya ekere enye ha See you on the Akatapon Festival celebration today. We are seeing on it rolling, as you can see.
The Obolo sons and daughters are here live celebrating their cultural festival in a unique way. As you can see behind me, you see all gathered together to celebrate it together. So guys, follow me as I'll be giving you updates on what is happening live and direct. Let's go! We're going. Yeah. Greetings from Mama Emeka. Oh my goodness. This is one of my colleagues here, man. You can celebrate the festival with us. Amara fana bo geje gije mokugoku mo ere fa gbali gije je na ha oye ki mene menwu ye ma me ya na ete no nwu ya biara m no odum ga promo yo ka bala na ya ga yo je memu vara ndo ibo kpera ga nkwu mo ku pozura ni ye na da igo ja chi ni mo oye nyonyo inyoje wonu ne henel mo ne wajala la ja emme ma ga mo dore akper paka ni ke be ku tore we kan no be umur belrechi na lu bolo de do be asna ututu no boji ne sho no boji studa ya se biara ba na roji obiara be u ga le gbogbo no bo ni kiriki ba ndro ko mambu ko do ko gara go per paka ni ke be ku tore we kan no be umur belrechi ko ma bo we be ku gbo won sa ku bura fu de ana ajeja gbo fu no ya la no we ni kikai ọ̀dọ̀ yóò lọ́wọ́ wọn lọ́nà ìdáwọ́ ẹ̀sẹ̀ o ọ̀hán nínú ọmọ lórí olùmú nínú ọ̀gàrà ìdíra bọ̀já dábẹ̀ máa bẹ̀ bọ̀bọ̀ ẹ̀fìtì gbọ́lù sẹ́ńdà kẹta pàbọ̀ ní pọkọrọ mẹ́ńdà gàrà bẹ́ẹ̀ sí pọkọrọ náà mú náà dọ̀ yé wọ́n yẹ wọ́n rẹ́kọ́ọ̀dù ní bọ́ọ̀lù ọjà tó rẹ́kọ́ọ̀dù mo rí látọ̀ sọ àtọ́dún mi aso mo mo rezo kuku me mo di nwere dere no nwe no ye ye ki je di yaru rogo bomu bolo ele o ya mo na mo bo gara ku no bo dadan ije bu kumo wa ne gbara dar no ge ire mama mu bu ku ezebo nwatakịrị amara afọ bụ n'eziokwu nwatakịrị chọrọ okoriri n'ihe na ogeji bụja bụ eze nwa meme ọ ga na-asụ na lubolo dị obe akara ka onye bụla amala ọrụ onye na-aza achọ aja achọtara ego onye kọrọ chọrọ ego onye oyibo kpọrọ agaghị mara na ọ bụ nwaanyị ọkpara ma mkpọrọ anyala na onye nwunye onye onyonyo ọ bụ na ịmara na ego onye ka na ihe n'ọnụ ga-agwa agụdị iri mọrọ oyibo jide gị n'ihe etise gị n'ọgwa maọbụ na ego ala na aka aka onye ọrụ aka na ihe n'ọnụ ga-aka n'ihe ọma akara ka onye na ga-ama ọrụ na mbukwu eze bọ ewuru ụkwụ egara agwa madụba anyị ukwu ile ọrụ bụlụ odedo ọba na mbukwu eze okwu ọgara agwa ịmụtọ anụmasị ala ji emekwa ụmụ oyi maọbụ na ọrụ oke ọkụ chigburu ede n'oyibo ji epio orito na mbukwu eze okpe ụmụ chi aga ala dọrọ adọ ụmụrụmụmụtị mgbọtọ bụ ụmụ ya ga na-ekwuje na amụ na ọgbọlọ ọtọ na mbukwu eze na alụmasị ndị omugba na agara ma mụrụ ihe ọbịa okwu ụlọ gara ya mara na ete n'abalị n'okwu ya gara akara ụzọ ole na ọ na-agwa ọrụ ugboro mụrụ m na ọ bụghị m na mbukwu eze okpe nwere m aka ọrụ n'ọbụrụ ọgbụgbọ ụlọ mmemme na akatakpa ego ụlọ mmemme na akatakpa ọ ga-abụ na ọbịa ga akatakpa ụgbọlọ odedo ọbịa egara bụkwa eke ọrụ maka katakpa bụ eke ọrụ na ọm na osiri onye tiri ahụ isi ọbụla abalị n'ike na osiri gị chighara ma ọ na-ere ọrụ niile ọha na ọha arụmama ha ọ ga-abụ ebe ọbụla chi n'ite ọ na-ata nye shu na-emụta onye ebe frezi ise ka isi adịghị mma na okuku onye ji ara bụ onye ji ahịa eto osite n'ụlọ ya bụ masụ ma ọ na-abụkwa eze okwu ọgara gwa ịmụta n'ọnụ ide esatọ dọị ma ese aba agbada ma bekete gị tegị na bụbụlụ ose ha chee gị kpirikpiri na gabaga ndị onyonyo a na mbụkwa eze nọ n'ihe na mmekwu ele na alụọlụ m oke alụ na anụ olu m ẹgbàrí bá tukọ̀ ebuluse wọ́n yẹ lẹ́kọ̀ọ́ yàtọ̀ manu manu bọ̀ látọ̀lọ́ mẹ́wù wọ́n yẹ lẹ́kọ̀ọ́ yàtọ̀ manu manu bọ̀ látọ̀lọ́ mẹ́wù yẹn náà tó dé
Mọ̀lítọ́lá mọ̀gọ́dún náà gàdí máa kọ́ ẹ lọ́gọ́dún náà kọ́ ẹ wé. Mọ̀lítọ́lá tí ìbò òtútù. Wọ́n yẹn lè fún lílẹ̀ òun yẹn náà jẹ́ gbóni ẹ̀ṣọ́ lílẹ̀ ìbílẹ̀ ní ìjẹ́ gbóni ẹ̀ṣọ́. Ìgbòho ẹ̀ṣọ́ títí náà yẹn sí ní ìjẹ́ gbẹ́ kú ewu. Àtàmọ́dá gidi yẹn náà dàgbára yàtọ̀. Mọ̀lítọ́lá ní ìgbà mọ́ sí. Mọ̀gọ́dún náà pa ìwé erin ní tọ́wọ́ mi yẹn lóyún ìjẹ́ ìjẹ́ ọ̀hún sọ̀tọ̀rọ̀ ní mọ̀ ṣùgbọ́n orí pọ̀ balẹ̀ látà. Mọ̀ bí wọ́n sọ bẹ́ẹ̀ bẹ́ẹ̀ ni ẹnu gọ̀dọ̀ yóò yá gbà wò ń gbọ́ mẹ́gà lọ. Ọgbọ́n mi jẹ́ ẹrẹ́ sàn méjèlé. Ṣèlú ló kú òdùmù lọ́nu. Ó kú òdùmù lọ́nu káríà. Mọ̀ bò kẹ́ wọ́n yẹn níbẹ̀ wọ́n sẹ́wọ̀n ọwọ́ ọjọ́bọ̀ ní ògbó. Wọ́n lè gbé oyin jùlọ náà bó yé jẹ́gẹ́. Màmá sì wọ́n kẹ́ gbàtọ́ sọnù dénú. Ana bukwu ede nọ na Nsụka sadijike. Onye na-efusa aja ụda tụ mgbe gara ya bịakwutere m na akpakpọ ome ya megara na aga ma mere eri. Onye fumara onye bubiga tere mgbe kpụrụ m n'ọbụ esebe m jụrụ. Ubi kwesịrị agbakpa n'ọbụ ma ọ ga-agbada ahịa iri ga abịa. N'ọm na-asị m agbakpa n'ọbụ gadị ma ọ ya adị. N'ọbụ oge ọdịrịala na ihe ma ọ dịrịala onwe na mbukwu ezokwe. N'ọhịa na-eti n'ikpuru. N'ụgbụrụ ọ ga-ere ochi n'imi. Anyị amaghị na ebudu n'otu bịara ma ohe m anyị n'ọbụ mgbe ọlara Buhari na ihe nchiri kpọlarị n'ọrụ na Tinubu abịa mụbụkwa ezokwe ana masị n'ife ewu ime uchu n'ihe na ọgara ma atọ nkekwa mama na-asụ ụlụgbụrụ anyị gara lara ndị oyibo ụlụgbụ ara pụta ma na ihe na-ega egbu ome m ụgbụ ara Tinubu na ihe na-ega ga na-egbu m tinyere ọrụ na adịghị ha na-ega egbu ome m weze nwa ọmada n'akụkụ m oke iri na ofugo omeme ma ihe n'ihe na afọ ịma na ya ndị ọmụne na-enye weda ya na-etinyere m ha ngaraso ndị onyonyo akara ka onye bụla amala ọrụ n'ego onye aka na ihe nọ na maga agwa n'ọbụ n'ọdọ onye na-emere ya ga maya na ihe n'oyibo ji apụta ego sego ha lediri gwugwuru anụbụla adịla akpakpara ihe ọjọọ bụla adọpụtara ugboro n'ụwa gbogbo onye so ọbụla anyị nọ isi bụ ọya alụ na ọ bụ ga-echa na-etu ugboro n'ọbụ na o nwere okwu mmiri bụ ụdị agwa njo onye ọfụgbo onye ejide aka na-echi ma ọnụ m ihe na-echi debọ ma ọ na-anụ na amụrụ ntị na ọ bụ nke nụrụ ihe amụrụ atụ ya ọzọ bụ nke mụrụ nwa obe ji atụ nọ na anụ mụnye ọkụ asọ bụ onye enye chọrọ mma ụwa ọsọ nwa ga na-eri eri ya ma mgbe wafụtara ụwa na anyị mmiri wafụ na na ada onyinye anya nwede ụwa n'ọbụ naanị m asọ o nwere samdi godo ajụkwa nwoke na-alụ enye m enye na-alụ oke nwoke na-achọ nwa ma nwaanyị na-achọ nwa nwoke na-eme egwu ma nwaanyị na-eme egwu n'ọbụ naanị m asọ onye ebe egwu ga-aka na-esi ndị ọmụ n'utu sas na-arịọ anụmanụ olu na ihe n'ahịa ejumemu ndị omusi egwu ka m na-esi onye mbụ ka ekwedo ụkpọ gara gwe mọtọ ga m enyighị onyinye n'egwu na chi amụ saso ọbụgwọ ois gị nyighị onyinye niile na afọ ihe mgbafuru na agbaghị ndị ọbụla ọdọ owere okwu m nyere ya gwa onye ke ego ala ose onye na-ebuliri ebule na-egusi na ya shishia onye na-ebuliri ebule nọ na-egusi na ya shishia maka na onye enye bụ kwujie ọhalile tesasi na nwoke bịa sọ ime nwaanyị dị ọsọ ya ọ bụ ya chiri na ọbe m igwe pc na-arụ ọrụ ekele bụ kwuru ojugo ahụ oyibo eviri m ada omenala mụta gị kpe ekperugbolo na ụgbolo na-ede ọba ebe ụgbolo na-ede ọba ụmụ agala aga onye isi data ọmụrụ na ahụ ma ha lee na afọ sabo
Ogwugbo Agalabo, Udegede Agala n'elu m oyi ma Agalabo n'onwe. Oyibo kamo, Udegede kparakwa usu n'onwe. Oyi gị ma okpo ego onye abụọ ma oru gị na-asọ n'ihe nọ na full 7. Ogwugbo ose mgbe afụtara wala ụlọ akala dị mụ wagara. Ndị ọmụbụ lode dọba kpere kwa febe na-etere anyị ihe na mgbe ji okwu ọnụ. Asụmahụ mere gara bara bụ ahụmahụ ọnụ na-eketi mere m ngwugwu agara atọba n'ubolo na ọbụ mmadụ gara ba wụrụ. Unu daganụ. Anyị dọrịkwa. Gere gu ndị abụọ dị ebe ejima ha na. Ọ bụ anyị bụ ejima akatakpa ubolo eke na-anụ maka. Oh yeah, anụ anụ maka ejima akatakpa. Ọ bụ anyị bụ. Oge nwa akatakpa na ali. Anyị wee niile ma ọ gwụla gị te. Ọ gwụla gị. Gere gu ndị bidoro mere ya bụ akatakpa. Anyị bidoro egbe nsịsọ eyi 2000 anyị bidoro ihe so ya bụ akatakpa. Eyi 2000. Anyị bidoro ya. Eme erute nwosa. Anyị na-eme erute nwosa ma anyị gara eme eti afrịka anyị. Ọ bụ omenala kwuru ọga. Ebe na nna anyị mere ihe, nna m mere ma anyị ọzọ esa ya anyị na-eji eme ihe mere ụtanya ọyị. Ya bụ anyị na-eme ihe. Unu na-eme gere gu nsi afụga agụ nsi mere. Anyị na-eme na anyị bidoro nọ na-agọzi anyị. Rọdama, anyị na-eme ma anyị na-aga n'iru. Mana every year n'ubolo ole ma na anyị nọ. Ije Lagos na ma n'ube ejima nọ. Ndị n'obodo oyibo mara na anyị nọ. O nwere ebe anyị ga ga-eje. Gere gu n'ukwu ebele ha na. Ọ bụ ebule eso gbabe ọkụ gbabe kpere anyị. Ọkụ gbabe Kpere anyị si ndị anyị na-eme dị ọyị na ọ bụ anyị nyere enyere ha dara ada na-akwa anyị n'azụ. Unu nwere ndị agwa ndị na-etolite maka omenala. Okwu anyị na-agwa ndị na-esolite maka ihe so omenala bụ onye na-efe omenala ụzọ ya ajụla n'ụka dịbara bịa ma omenala edobe famịlị anyị wee na-eme ya kwụrụ ekọtọ ma ere ya ewere aka ọjọọ ya mee iwere aka ọma mere na agịta nwaanyị ga na-agọzi mgbe Chukwu ghara agọzi n'ọbịa anyị na-agwa anyị Nkalame de mama sege gol ko moko mai. Ala lame na tome ke gol ko mama ko la. Onka jana bara wo bolo mago. Oku go shi sege bolo bara ke gol ko mai. Tu ko tu ba ge go oma ni go chaga le do o runga ko la. Akara go se ba le boko manis. Ona ka go le moko mai padak. Onda yana ga ba chi mando yana ga bana ko chajara. Odoy. Ekna bu gundo jugo. O shi ma ba pire bile o shi wo bile bono no che. E ji ma ne bile uraze bile bo ko manak. Imana mbara go mbara go mbas. Ibo mi bunanya mo na ba kanya lo na go bari mi bo.
ụmụna obodo ọgaranya na-enye onwe nkwa nga shọshọ jai ọdọ ekele bụ ugwu n'oji gwa Idaga. Adụmọnụ ọkụnụzụ. Ya. Mgbe m na-eme nta n'ụlọ bụ eze ọyọ ya na-ekote egwu Nta bụ akatakwu ụbọla ọ na-azụ ashwa kembụ. Agha na-ekiri anya. Ya bụ ihe na-eme ana. Mgbe a na-ekiri n'udo. Ọ bụ ya na-eme n'afa. Mgbe oge eru ememe ya bụ ka ha na-eme nwụchana. Ihe eji mara m bụ Sunday Stanley. Eji mara m. M ga-adị magasị na abụ onye Ubolo bikọs agọrọ m ọgọ n'Ubolo. Agọrọ m ọgọ n'Ubolo. Mụ na onwe m ọkpakpa abụ onye Enugu Esikebe mbụ. Enugu Esikebe m chiji abịa dịka onye na-eme na adịmọrị. Mgbe m si Enugu Esikebe abịa na abịa na nke ndị ọgọ m kiri m anya. Ya bụ a na-efuru m ga-etupu ala ekiri anya. Ihe gbasara omenala mgbe nwụchana na mgbe nọdụ. Omenala ịma na omenala bụ ya mụrụ ndị ọgọ nwa. Omenala mụrụ ndị ọga n'ọbụ onye awọrị mere ọ bụ na ndị be ndị ọzọ emechie ndị ọzọ ihe dị anụ ka awọrị mere asị gị na ọ bụ ị ga-eje ego ka anyị fikere ga karị onye omenala na-enwe ego ma onye na-eji ụka na-enwe ego n'ọbụ nke na-evi na-eme eke aga kwụrụ ọtọ mgbe na omenala dị gboo na ọ bụghị nta wee bidoro ma bụ omenala bụ ya mụrụ ụka maka na na-eme ime omenala bifo abịa sa aghara aka ụka aghara aka ọfụzigoro anyị gara enweta ndị amụmụ ya te ndị ezigbo ya mgbe na omenala ebe mmụ bụ Sọnde bụ omenala be m kwere na mege m na-eme n'ọnụ ga-awụ machụa na ya bụ kpatara m na-emenye. Thank you very much. Ịdị ga-abụga m na-ayọ n'ọbụ nwere ihu m na-anụ ma ewu sọpọtara omenala n'ụlọrọ m ewu sọpọtara Adụmọyị nna ya n'ugbo n'Ubolo mgbe m na-eme nta na ha niile juru echipụ mgbe dị iche iche ya bịabụ ya nọ egwu n'ụlọ ahụ. Mmemme a na-eti nta bụ na akatakwa na asaa ahụ mbụ ma bụ mmemme Obolo na-eme kadị m over 400 years ago. Over 400 years ago. And na ọ bụ oshi na nna anyị he na ọ bụghị anyị bidotere mgbe anyị akwụsịkọga maka na ọ bụghị emume eji egbo ene maọbụ eji ada ọgwụ na ọ bụ emume eji enwe anwụrị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ifuru onwe ha akatakpa na-eche ene na ha lede happy na-eme ya bụ mmemme ọganaga. Kedu egwu ị nwere ya kpọọ na gbasara ya bụ mmemme gị mgbe nna nna ihe mekone gị nwọsọ na anyị ga na-eme nwọsọ na gị? Yes, mgbe nna nna ihe nọ na-ehe mmekọ ihe ji gbatakọrọ ụgwọ tax ewute ndị ọcha wutere mgbe maka na agbatacha ụgwọ mana nna ahụ anyị gara mmemme na ọ bụ omenala anyị ji adị happy ịghọtama anyị dịrị happy mgbe anyị gara ifuru ọhale na-eri ihe a na-egbu nama a na-egbu ram a na-egbu ihe niile ọhale dị happy everything is going on fine ị na-eme ya n'ihi afụ everybody is fine
Ndocha they are happy to come into what we are doing. na-abịa na ememe na-eme na mafia na mmemme na-ejikọta anyị ọnụ nte ndị n'obodo ọzọ ndị n'obodo oyibo na-alakọta ekpokọta mmadụ ọnụ gụnụ bụ nwere ya gwa anyị bụ ndị na-etolite maka ihe gbasara ya bụ omenala. Okay, onye n'ifuru Martin Ugwuona ọ bụ onye ụmụndụ mana na-eshi amtenyi o si London ya bịa maka ya bụ mmemme. Onye na-abụ Dr. Cletus Odo MNI o si Enugu ya bịa. Onye na-abụ Richard Nweze ọ bụ criminologist and military officer and o si Enugu ya bịa. Men na-abụ friends anyị bịa gbagburu. You understand me? Ọ bụgo about ndị na-agọ mma. It's about everybody. Ebe a nọ eme anụ n'eze nta bụ mmemme na-adọghị ma a na-aga dọghị aga na asụ nụ darụ nụ nchekwokọta ọnụ ọga na-aga n'udo maka na mgbe m solije na ọba bịa asị gị na ndị omenala ga-ekiri akatakpa ndị omenala ga-apụta ha na gị gbakpo mana enwe ọsọ na na-abịa mmemme ọ ga-abụ ndị omepụta ndọrọ na-ekeke ga na-ekiri ihe nwayọọ ọ ga-eme ga mmemme eji ejikọta anyị niile ọnụ ga na-asị gịbị nwere ya ekwu maka ya bụ ihe ọga m ji ekwu maka asụ m mgbe mbụ na ọ bụ abịa ekiri akatakpasị anyị jele na echi anyị na ndị omenala ga-ekiri akatakpa na echi anyị ihe mana enwe ọsọ na ọ ga-abụ ifụtazi ifụmazi ndị omenala nọ na-ekeke na-ekiri ekpokọta ha lụ na ga na-ekiri ya bụ mmemme ya ga na-eme gịbị nwere ya agwa anyị gbasara ya. Ihe m ji agwa onye bụ na onwe m bụ Dr. Cletus Odo MNI ama onye ha kwukwula na God na mgbe izizi ọbịa mụtara ihe na-eme nwe ọsha ihe gbasara akatakpa bụ ihe eji akọrị evu entertainment ya ya agbata ụgwọ ga ọka maka na ọ bụ iwere ya ya akọrị evu ruo oje na ya ya agbata ụgwọ ọha ledere hapi na na-akọrị evu bịa na abịa gwụma gị nye a ga-eji ga agaje ma jee ma ya na n'ihe odogo ọha lega na-eme ma eme ihe ma aka ya bụ a na-emeje rute nta o nwere mgbe ụmụ chi yuzuru ya juvenile delinquency ka ma emebi mee mana we thank God that anyị we had to grow it ọ ga-abịa ihe echere na ha lega na-eme enjoy ihe anyị na-emezi nwa ọcha bụ na anyị reform ahịa ọ ga-anyị fụta na ọha lede happy entertainment galọ beli na ya ọcha ọha lede happy ma anyị ga-adị matured the very good thing the major thing enwere na Obolo now that maturity has entered into our culture that na-enweghị ike ịfụma onye na ịnọrọ na agbote ma ọ bụ basị beji ọgwụ beji onugbeji oru n'ụlọ bụ ihe ọhụrụ na-amụta bụ how do I do to entertain people that entertainment ihe anyị na-eme ya bụ ihe nọ now and the thing has strengthened the culture and everybody is happy about that. So we are praying that in the next 3-5 years our culture in Obolo will met internationally. From everywhere to come and learn our culture. And that's what we want and that's what we are getting. And it must happen in Jesus' name. Thank you, sir. Evening, how are you doing? I'm fine. I'm with the matter. Crack baby Mark. Yes, your mambo CSO, Ugochukwu Ugwe. Unu bunu no n'ezigbo ya bụ ataya nke
eji echekwa obodo na-eme nta. Well, ihe na-eme nta bụ ihe nna nna anyị merimediri. So me and Abana say on Wednesday. Nobody dey worry us. Yeah, Abana say on Wednesday. So now in the May of us no make na Afghan. So now in the May of on Wednesday. O abi Africa ya no no me ekwe na fa igbe egwu. Be iji memudo chire avoji chikono gbendo na na ihe mekwe. Anụrụ m na-asị na mgbe ndị isi n'ọbụ enweta ndị nche na-echekwa obodo mgbe m na-echekwa ya bụ emere mmemme ma ọ gaarịa n'iru ya bụrụ na arụ nta na ya bụ anyị nọ na nta na program. Good evening sir. So unu dagan gere unu nọ abụghị ebe anyị abụghị bụlụ hen olegwu m nọ bụ ezi oyoyo ya gị na-eme ihe na-eme ne bụ na nta bakata gbugbo la ọ na-aza ahịa Katakubolo na azef. Gịnị nwere ike ọ na maka ya bụ mmemme a na-eme nta na gbasara akatakubolo bụ ya bụ na-eke onwe saa ubolo. Ọ dọghị ya nwere ike ọnụ gị mgbe niile na-afọ ha na Mono Task Force Culture n'ubolo niile. Task Force Culture ubolo niile. Ya bụ ndị na-enegote akatakpa ọmabe abere n'ubolo ahụ n'ubolo niile abụlubolo. Unu na-afụ maka ya bụ mmemme. Anyị bụ na-afụ maka mmemme mmemme n'ubolo. Gịnị gị ga-afụga ya bụ ihe gbasara omenala ya bụ culture anyị mgbe mbụ na-enwe ọsọ na onugbu ndị bụ ya bụ nọ maka ya bụ ihe. Ga anyị afụga ya bụ na ọbịa ga-afọ na-esote bụ ihe na-adọghị ma ọ dọghị ma na-eme n'ụmụcha anyị mụrụ ga na-agbagote ga-eso anyị eme mmemme na anyị na-eme. Unu shampia nọ na-aga unu chọrọ aka m n'onwere mgbe unu na-emetụgba ya ka ma a bụrụ na-abịa nọdọrọ ino nwere a na-emere asị na onye adị ego ino ama onye edoro ime mechitere ya. Ga shi afia nwe ọsha bụ na ọdọye mgbe anyị ji afụta nwe ọsha bụ mgbe okwu bụla adale ma ọgba anyị abụla adale anyị ga na-enweta ihe ga ya ada anyị oyi. Charụ nice mara nọ eme nụ eze nta na mgbe abụ ihe mgbe ndị ọzọ efure na anyị na nwaanyị na-eme omenala ọma a na-aga dọị n'ọdụ anyị na-eze oyi obodo deje no obodo aga agụ no obodo kwezo no agane kparụ no onwe na nwaanyị na-amaghị gị n'onwe oge. Eha m bụ Dimma ihe eji mara m n'ihe ya bụ ya na-ekiri ekiri bụ Dimma Art and Craft ihe echiche echiri m bụ ada dị ọra mma ụwa